oke ife niile iji eji ife ma oke ite odukwu ebe a so ife na ya ọ bụ enyemaka oke na oke ite ahụ ebe a ego gbakwu ọkụ ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu okwu arụsị abụrụla ihe gbara ọkụ ma gbapịa nke a mere n'ụlọ onye dibịa bụ onye ama dịka Nwaneli Ifediora bụ onye ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South n'ime steeti Anambra. Dịka ya bụ onye dibịa kwuru oge a na-ajụ ya ajụjụ otu ya bụ ihe siri wee mee, o kwuru sị na ya ka kpọkusiri mmụọ ya na mgbede ahụ oge ya si ebe ya jiri akwamozu wee bata. O wee sị na ya gbapụrụ ka ya jee zụrụ ọgwụ ahụike na nso nso be ya bụ nke ya si ebe ahụ wee banyekwanụ otu ebe ya jere ịtụrụtụ ndụ mmanụ. O gara n'iru kwuo na ka ya nọ n'ụzọ abata n'ihe dịka elekere 9 nke abalị ahụ ka ụfọdụ ndị mmadụ bụ ndị zutere ya n'ụzọ gwara ya sị ya were ọsọ na ije gbalawa n'ihi na ebelebe egbuola na be ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. ndị be ndị ọ bụ ebe a nọ ife ọnụ bụ na nke Nwaneli Ifediora na ụmụagụ ụmụọgari ọba. Ife dị egwu mekwa n'abalị taa n'abalị ifo taa today bụ Wednesday bụ 18th of January 2023 yes bụ ahịa afọ na Shrine Nwaneli gba ọkụ. ọ bụrụ na ife na ọgba ife niile ọkụ ọ bụ ife mwute dịrị nwanne m nwoke wena ayọ enyemaka ka ndị magbata ọsọ enyemaka onye nwere ike na ife emebi ma ife ji okpu iyi na ife emebi. So nwanne Nwaneli kedu ka ife asi mee nwike ịkọwara ndị ọba ka ife asi wee mee? Akwamozu ekwa na ebe ya kwesị na njegolo ọgwụ nwa maka arụ mgbu nọ na-arụ ka ị na-eme gosizi ọgwụ esi ka aba na-agụ kevu ka ntụwa ndụ mmanụ wee nata ana m anatazipụtazie n'ebe họl a lot of people na-asị m gbaba ọsọ n'ụlọ gbaba ọsọ n'ife eme keta m ife ji eme ebe 9 naanị nke mgbede 9:10 agbalụzie mbata igwe mmadụ a na-agụtara ọnụ duzie a na-agbanyụ ọkụ ndị mmiri na-akwa ndị aja na-ekpo ndị pịa wata na-atụ ndị tilu n'omoti na-akwa ndị wọs mana ụdara kwụ n'ọghọrọ ụdara ọgbakọrọ dara adọbonu ụdara mmụọ oke nke a ụdara mmụọ ọgbakọdo ya ọgbamama okwu agwụ so nwere ife pụta ebe a oke suso ojii ya na mmụọ nke iji ya akwamozu oke ife niile iji eji ife ma oke ite odukwu ebe a so ife na ya ọ bụ enyemaka oke na oke ite ahụ ebe a ego gbakwu ọkụ oke ebe a ka ị na-etinye ego metụgoro ya aka ọkụ ịhụla ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị makwanụ ihe ị na-eche na ọ ga-abụ ihe kpatara ụdị mkpamkpa kpara ebe ahụ n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na a sị na uche onye adịghị ya njọ. Dalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji gee taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwoke na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise
ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ozugbo onye nke m udo dịrị unu.